Kenjika o. Kenjinaka o. Awike nwa agbọghọ. Reception. Onye nọ nga? Reception. Ogan. Nna. Keyo. Biko. Ugwe eberele na mgbagbo. Achọrọ m ka ị wetara m okpu. Kedu ụdị okpu? O nwere okpu na-anọ na reception anyị. Anyị nwe face cap, anyị nwe papa cap, anyị nwe okpu ndị amị. Ọ depend okpu nke ime. Wetara m okpu eji eligo. Wetara m okpu ndị cemetery, okpu ndị apams. Ka wetara m okpu na-eji arụ ọrụ ezinụlọ ya na-asịgbu okpu. Okpu eji arụ ọrụ ezinụlọ. Nke ndị ichie ka nke ndị ọzọ. Ọ depend ọ nwekwa traditional cap kwa. So ọ depend ama m nke particular one niile. Ka ịchọ nke ndị Hausa. Wara na-agbago. Ị ṅụrụ kaị. Isi omebirigo. Ndụ mmụọ fọrịrịgo. Ịmadụ ihe okpu a na-akwụghị. Ọ si dị nke na-ekwu. Ịmachi ya gị chọ ka ime m ruguru mmiri a. Ma ọ bụrụ ihe ya na-akpụ ya bụ CD maka reception anyị nwecha okwu ya na-ele. Ka wetara m ihe meseji. Iwe okwana gị. One ka ị chọrọ ya? 2 packets. Tu gị? Eleghị iti gị. 2 packets? Iji eme gị? Eji m edoru ada nne gị. Eji m edoru ndị famili ọnụ. Ele ihe na-adị m ihe m ji 2 packets ma gbasara gị. Elu 5 n'ime. Eru ha 100 nne gị nọ ngwa. Ka wetara m ihe. Ọkwọ 5,000 naira. Ụlọ okpu ka ị chọ. 2 packets. Asịrị m gị 2 carton. Packet etu m ọ na-anọ na packet mkpọ abụọ shi. O doo m anya 2 carton bụ 250,000. No, just 2 packets ka i kwuru na 5,000 naira. Ha. Na wow. Na wa na-aza gị imekwa ihe na-egbochi. Ordinary 5,000 i were ekiti gbochi ihe 1 million. Ihe enweta. Ihe ọ na-arụ ka. Na mme ọsịsọ ga wetara m ya ma ọsịsọ. Nke mezo ya 3 packets. Gawada ala hapụ ka hit. Eleghị bịakwa n'ebe ebe ime. Ihe ọnwụ nga agwara gị bịa eluigwe kpughere sị gị gaa tụọta mkpụrụ obi. Ọsaịdị ebe ka m sị gị bịa. A sị gị gawa na ọzara ndị mmehie gị bịawa na họtel. Ọ ebe na-atụata mkpụrụ obi a ka m nso na-akwakwa m ji bịarute ebe a. Eleghị tọwel anọgịla ahụ eme. Ka ihe eleghị nọrọ ime ebe eme. Ebe ọ ebe ị na-ezi ozi ọma ga ebe ọ Sahara Desert gịwa.